Hello, brother. Good morning, sir. Maka ndị be gị. Ama m n'ahụ dị. Biko, asị m ka m ngwa gị. The money he sendere mụnwa. Amarọ m maka others. But for me, it's too poor. Anyị na-adị na manage gị. Onye ọbụla i nyere anyị. Mgbe ị darụ ọrụ. We take it. Ibidozie rụwa ọrụ. Ị nachiekwa azụ to that pay not ị na-enye anyị. Inye m 40 or 1,000 na na-eme smas. An outsider mụ na-amahọ ordinary a friend. Mụ na-amahọ a friend nkịtị. Pụrụ apụ. Dashiri m ego 80,000 naira. O wee bụzi my own brother, a medical doctor, nọ na US. Ọ bụrụ 40,000 naira. We are not beggars. Anyị abụọkwana ndị ayịyọ. But we deserve it. I deserve ya. Because na anyị tara afụ n'isi gị. Epraise na anyị kọ na ịmahọ ndị anyị bụ. Eputus na anyị kọ na ịmahọ ndị anyị bụ. We are your sisters, your blood sisters, and your blood brothers. Anyị abụrụ onye ayịyọ to you. M ga-emechikwe ị na-correct 50 kobo from you. I will stop it. M ga-akwụsa ị na-correct any 1 naira from you. Give it to those who deserve it to eat your money. Nye ya ndị ahụ ife iriri na ọ ka mma ka ha rie ego gị. Nye ha ka ọ ka ha rie mana mbọsị nta achọghị na owere nchi. That is what I want to tell you. I'm not a beggar. Nnenna Uroko, I'm not a beggar. Please.